nke ize bụ na ụfọdụ mmanya ndị amụrụ 1978 anyị pụtara ụwa na-anụ egedege. Mgbe ahụ ndị nne anyị oge ụfọdụ a na-aza ezimụ ya ndị a na-agba ijede erube ego, ị na-asị na egwu nke a na-asị onye etiri asị na egedege mgbe dị na ụmụazị. Ụka na-ewi ruo taa anyị fụrụ anya asị onye ji mmara gị n'ụwa niile a bụ egedege nke unu bi, ọ dịghị gboo. A na-asị ka ị kọwara anyị ma ndị ọzọ ka nnukwu onugu ihe bụ ihe gbasara ọrụ. Daalụ na-ekelegodi unu na-agba mbọ unu niile tupu mbanyekwuo onye mbọ unu ejeka. Ekenekwara Chineke duru n'ije ọma dute unu ebe a n'udo. Were kwenyekwa na tupu unu anọkọ na onye dukwu unu ije ọma dị na maka ihe unu na-eme ihe dị mma. Mụnwa nọ ebe a bụ Queen Theresa Onuorah. Echichi ndị Igbo echiri m bụ onye eji mara mba one of Igbo land. Mụnwa bụ onye ahụ na-anụ egedege enu egedege. Ọmụnwa bidoro egedege. Nwa na-akọkwa na Chineke mebere ya adịgide ruo taa. Na-enyekwa Chineke ekele na o mere ya dị otu a. Daalụ egedege ebe. Ọ dị mma. Ihe gbasara ịkwado omenala Igbo na kachasị na mba ndị ọzọ, o nwere egwu anyị fọrọ oge gara aga otebeghọ. Larry Gaga nọ n'egwu ahụ, Pete Edochie na ya, Fino na ya, Flavor na ya. Mana mgbe egwu a na-achọ ibido, o nwere Pete Edochie kwuru sị onye ọbụla omenala Igbo na-agụ agụụ na-atọ ụtọ ya gee ntị n'egwu a. Ọ bụrụ otu ige ntị ya gbaa ya agba. Ozugbo o kwụsịrị egwu bido ịkụ ijele erubego. Ihe Pete kwuru gbasara ogo na ịkwado omenala Igbo ọ dabara adaba. Anyị na-achụzi kedu ihe nwere ike ịgwa anyị maka ịkwado omenala Igbo ọkachasị na mba ndị ọzọ ebe ụmụnna anyị ndị ọzọ bigasị. Abịa n'ala Igbo niile zuru ezu kịta, dịka ụka siri bịa dị, omenala dị. Ịkpọ ha omenala, ndị ụka eti ụlọ ọkwa na arụsị mana ha amaghị na omenala dị iche n'ife arụsị. Omenala dị ezigbo iche n'ife arụsị. Omenala bụ ihe m soro mara bụ omenala bụ otu ndị na-adị, otu ekike ndị na-adị, ihe ndị na-asụ, ihe ndị na-eri, ihe ndị ada eri. Ọ bụrụ ije nwa ya akwa n'osisi ma ọ chọgasị ihe sọba na na-egbugharị ọkụkọ, nke ahụ ife arụ. Omenala dị iche. Omenala nwere ndị ihe na-agwa omenala ha asọ na kọrọ ihe jere na be anyị niile na-awa anyị gbakọọ ịgba nkwụ nwaanyị bido sụwa oyibo ebe ahụ. Ịgba nkwụ nwaanyị, nkupụta nwa oyibo, agbamakwụkwọ oyibo. Dịka unu si ikwu ya kịta, anyị gbago na nke ndị ebe ihe ha mara ihe ha ka ha na-eme, mana anyị chọrọ ịtụfuzi nke anyị bịa merezie omenelu oyibo. Anyị anaghị asụta ọfụma, anyị amaghị ọwụ, mana anyị na-asụ ya. Hapụzie nke enyi ya eji mara anyị. Onye na-ekwu ya maziere na ọ na-akọkwara ihe masịrị ya. Ekenekwere m unu yi nne o,
dịka unu si na-agba mbọ na-ekpokọba ihe a ebe ndị dị iche iche. Mụnwa na onwe m na-agbakọ mbọ ka mmadụ ma o nwere otu m na-esi gbagote ebe ahụ gosikwa ya ihe bụ omenala. Mkpadowe ekike ndị Igbo were mgbagote. Nwekwa ya otu a nsi ekwu ya ebe a. Onye ọcha nọdụ ya nwanne ya kọwara ihe a na-ekwu. Anyị na-agbachaga ahụ ndị na-eme ihe niile na-eme anya ọma ihe ha na-asụ. Ube ha ka ha na-asụ. Dị proud na-asụ ya. Na-asụ ya oyibo. Ha were nganga ha na-asụ ya na-eme. Nke anyị wee mee ha kpamkpam. Ịdịrọ mma. Ndị nne na nna bikonu. Unu bi na Kafancha na ebe unu bi na obodo oyibo unu bi n'eluigwe. Biko sụbarụ na ụmụ unu Igbo. Sụbarụ na ụmụ unu Igbo ka ha na-amara ihe a na-ekwu. Ịnọ ọnụ ịkpọnata ha n'ala Igbo. A sị na ugbo anyị okenye anọrọ. Ụmụaka akpọ atụrụ oji ọdụ egbu ijiji. Ọ bụrụ atụrụ bụ oji ọdụ egbu ijiji efi. Efi ka a na-akpọ oji ọdụ egbu ijiji. Kpọnata na ha ka ha na-amụ ihe a na-eme, na-amụ ihe a na-ekwu, mara ihe a na-asọ. Egede gụrụ ihe ndị na-eri n'ụwa ma ndị ọzọ na-asọ ya. Ụfọdụ ihe ndị ji eme ọjị n'obodo ha ụfọdụ adịghị eri ya na-enenu. O nwere ndị ji abataba ha ihe ha ji eji sọrọ ha ọjị ewu mbe mana ọ na-ada eri ya. Mana ndị a nọ mgbago ebe ahụ ama ihe ndị a. Biko sụgharị na ụmụ unu Igbo na-asụkwa Igbo n'onwe ụlọ. Na-emezi n'ụlọ ifere na ebe a ka a mụrụ na asị ebe a mụrụ nwa ka amụ ya. Bikonu ayọ m ụnụ. Eji Chineke kere m na ụnụ na-ayọ. Sụgharị na ụmụ unu Igbo. Ọkwa nwere onye nke chichara fada na Canada nata asị abịa kara anyị ụka n'obodo. Na-abịara osuwa oyibo ebido gbụwa ya ọnụ gbụwa na ezinụlọ ya ọnụ. Asị ọ nọrọ n'ụlọ akwụkwọ mgbe ahụ o pere mpe gịnị ka nne ya na-agwa ya? Mgbe ahụ o pere mpe ya na ọmụmụ ya nọ gịnị ka ọmụmụ ya na-agụ ya gịnị ka papa ya na-agụ ya? O jechaa akwụkwọ nata sụcha oyibo ebe a ọ bata sụbakarị oyibo n'ime ụlọ. Tarụ nwa na ka ọ dị mma. Biko na ayọ ụmụ ụnụ. Obodo unu emezi n'ụlọ ihere asị ebe amụ nwa ka ama ya. Bikonu ayọkwara m ụnụ ayọ sụbarụ na ụmụ unu Igbo gosiba na ihe bụ omenala. Nwanne na nwanne a na-eme mmekọ, nwanne nwaanyị na nwanne nwoke a na-eme mmekọ. Onwe onye na-egosi ụmụ ya ụdị ihe ahụ. Nwa di ya na gịnị ya na-eme mmekọ, ikwu gịnị ya na-eme mmekọ. Ahapụ ihe niile ya na-emebisi na-agafe. Ịpụta onye soro ụtụtụ ọma ọsọghị azụ gbọkwọ gị ebe ahụ. Ọ good morning. Good morning ahụ kwanye ka a soro n'Igbo ụtụtụ ọma, ehihie ọma, mgbede ọma. Biko ọ ka ya aha m otu a n'ọnụ.